Great Nigeria. Island, Great Nigeria. If you have shop here, better come back. This is Great Nigeria House. Hello, Nze. Iputago? Hey, Timo. Ọkwa ịfụrụ mkpu a nwanne anyị nwoke tiri. Ọkwa ụnụ fụrụ emebugo m ihe onyonyo ife nji wee mekwa nke a bụ anyị kwesịrị na-achịgharịkwa n'uche n'ụwa. Mkpu o tiri, kedu onye mma rapụrụ nwunye m? Kedu onye mma rapụrụ nwunye m? Ife aba akwa na-emetụ n'obi. Ife aba akwa na-agbawa obi. Nke a bụ mmadụ ịnọ marụ na ebe a m nọ kịta na m ama apụtazi. Ebe a m nọ na-akpọkwuo ebe ọ nọ wee gbawacha obi bụ na ọ nụrụ onu the wife before the last breath, before he gave up his ghost. Ife abakwa na-emetụ n'obi. Efu mkpu nwunye ya tiri na ewu ata ya igu n'isi. So efu na no matter how close ha dị, kedu onye ya ekweba anụ na ụdị anwụrụ ọka na-apụta na ya? O gosi kpọrọ ya ndị aboki na ego n'ọda na ọya akwụ na ife ya eri ndụ ya rie ego, emecha nka ya emetụ aka na nke ahụ, mana akwa metụ n'obi. Den echeta maka obi ada nwanne ya nwoke nọkwa China nke nwụrụ n'ubukwa ọgba tumtum wee na-aga mana tiro helmet n'isi, o wee daa kụọ isi na ọ bụrụ ọnwụ. Ụnụ fụrụ ụnụ ọ na-alụ ọlụchara ụnụ ma mgbe nke ha wiri ọkwa na aha ka ife a mere. Obi ada ife abụ young man. Mana ife ndị chọọ wechigatakwa nkụzi a kịta ife aka dị ọfụ n'obi anyị bụ ichetakwa onwe ife mekwara ụnụ ife niile a mee n'ime Disemba ahụ. Nwaanyị mụnyere kandụl ha ji ekpe ekpere, ha ji alahụ ụla. Ụfọdụ sị na ekpere ka eji ekpe, mana ife ama na ọ nwere kandụl carelessly kandụl wee jide nwaanyị na ụmụ isi gbatọ na Burkina Faso, ndị Anambra steeti. Nwanne anyị nwoke anwụrụ onye ụmụ ojii mbụ Nze. Ife na-eme na Disemba ọkụ kandụl, ego ole ka kandụl bụ. Enwere ụmụ ya ịtọ batarụ ka ha soro ya gbaa Krismas na Burkina Faso, na ha batara ebe 1 AM ka ha ji wee arrive home. Ọkụ a wee gbaa ebe 3 AM within 2 hours interval. Ọkụ gbara ụmụazị tọ gbaa ma ndị na-anọ gbaa ma nwaanyị. Nke ahụ ife nwere ya m ka ya ekwu maka ya. Mana m echeta the likes of Capital Oil, lee Senator Patrick Ifeanyi Ụba nwụrụ anwụ, akụnụba niile arapụrụ wee na firm and the senatorial position ya na gubernatorial ambition onwe maka Anambra steeti. Ọnwa da ajụkwa na-ese nsi ebe a wee pụọ ka m wee gaa na nke late Herbert Nwigwe de nke nwe Access Bank. Ụnụ fọrọ kastle ọrụ na be ya ọkwa university ọ na-alụ ọlụchara ya. Ọnwụ na o nwere ụlọ m na-achọ iru ufe, ọ bụrụ ife a ka ọ jụrụ gị na e nwere alatị ọ kọntraktị m na-achọ sa na ọ bụrụ ife a ka ọnwụ jee gị. Ọ bịara ana ụna ọbịa ụwa mara ụna ya na obedient servant, ọ na-erubere Chineke isi maka Ọchukwu ji ike ọnwụ na ndụ n'aka ya. O zipụ ya ọ ma ije kpọsịa ozi ya, ọ dịghị bribe, ọ dịghị n'anya na mmadụ bịara ọnwụ enweghị ya bụ n'oge ya erubere. Mana ife na-eweta onwe ndị achọkwara achọ, ndị aka na-achọ achọ na dabidi n'ọkụ gbaa maka anụ na ọtụtụ ndị ọga na ụmụ bọyị ama na ife abụ ndị baị ka ọ ka wee metụ. Ebe onye na-alụ ka o sikwa na ana mgbe ụfọdụ ebe onye na-arụkwa ka o si eri. Ife nji wee weta ife ụmụnne m ọkwa ịfụrụ ọnwụ ya eji nata aka ofu ebe wee bịa. Enwe ndị bụ fire accident, onwe ndị bụ road accident, ibe dị ka ndị otu Joshua the boxer, Anthony Joshua, ọkwa ịfụrụ auto crash. Enwe ndị bụ water. Unu echeta Junior Pope, ọ dị ka ahọ na-abọ gara aga oge nke Junior Pope, maka o mee n'ọkụ kịta ha efu na dị ka ọkụ bụ the worst. Then o mee na mmiri, oge ahụ mmiri na-eri Junior Pope ọtụ na ya ọtụpụta ọtụ na ọnwụ na-agbagburu ya agbagbu bụrụ ọsọ Chukwu, ma ọ bụrụ ọnwụ chi ya sọ Chineke, ma ọ bụrụ mmadụ gburu ya sọ Chineke. Mana ife mana onye ọ na-agburu mmadụ tiri onye a na first bus ka ya ba second maka mma niile na-eje n'ụzọ. Ọbịa ụwa mara ọnụ ya. Oh yes.
so icheta ọnwụ Junior Pope ịfụ na ife mmiri ọ dị na mmiri ajọka ụfọdụ sị na ha mesizikwa na mmiri wee ga o nwere ebe efe dị ọ n'ụgbọelu wee nwee turbulence n'ụgbọelu ụnụ ya afụ nke this lady bere akwa n'ime flight ha si London were abata ọ dịka ya eme dịka ọ na-aya eme emechaa ha land ya safely flight nọkọta n'elu otu but that is by the way femeji ọtụ igosi onwe ife anọ na-adị shocking maka the page so ebe m na-akọwa ụmụnne m ife m fụrụ na nke Burkina Faso carelessness bana ya ọ ife mmụta dị n'ife a amatabazi ndị nwụrụ anwụ ụta nọ ndị dị ndụ ya esi na ya mụrụ ife enwere so many things eji amụ kandụl ma nke iron ọ na-eme otu n'ime ya enwe nke a na-eji glass cover that globe glass wee cover ụdị a na-adịbụ na lantern fabric enwere a whole lot of things ya bụ kandụl na-eme otu the candle wax ana agbasasị n'ime the thing ọ dagodu ọ dakwasa n'ebe ahụ ma ọ bụ na ihe eji neta ya ma ekpere nke onye kwere na agara ya den ebe na nke nwanne ya nwoke nke ụmụ oje nwụrụ anwụ ọkwa ụnụ fụrụ ife okwu n'ikpeazụ ụnụ afọ na nyanwa jikwa aka ya ọ si ife ya eri ndụ nyari ya ego anụ m na o jego bupụta some goods o wee fọzie the remnant obere o wee chigaba azụ ichezọ connection gị enwe ndị dị ndụ kịta ọkụ gbara afịa ha ọkwa onye dị ndụ kpatara ọzọ ka ị wee fụ na ọnwụ na-akpọ mmadụ oku that last one o jero blọk wee tido ya ọ bụrụgo nnọọ nke izi ka ọ ka na-achọ ibupụta ejiri ọkụ egwu ọkụ na-aghara ite gbaa ife dị n'ime ya ejiri ọkụ egwu so oge ọ na-etizi mkpu ife ya eri ndụ nyarie ego si kpọrọ ya ndị aboki ọ bụrụ ego na ọ ya akwụ at that moment ọ dị helpless nke a mmadụ iji aka ya na-afụ ọnwụ ya ị na-ama how many seconds ya nọ wee nwụ na ama how painful it is ma how broken nke iju kedu onye ọ ya rapụrụ nwunye ya akwa arịrị ya metụrụ n'obi ana m echeta a friend somebody kpọrọ a friend to my friend ọ kpọrọ ya from China ife a na-eme ebe 2001 oge a ka ndị China na-akwụ ụdọ nke dị egwu enweta ha na mmadụ na drugs ọ bụrụ na ọ nọ na nnọọ China nwetacha ego ndị be ha na-emekwe enjoy ego ahụ oge a ka a na-agba ọgwụ a na-anọ 24 or 48 hours ndị nọ into those business ya ghọta ife nne ewee gbaa ya ọgwụ a ọ fọziri 2 hours oge ahụ ike agwụbana ya ewee nye ya fonu ka o mee call o wee kpọọ this my friend mụ na ya na-abụ nọ dị call wee bata o wee si anya gwa ndị be ha na ha chezọkwa ya na ọ na-arapụ ụwa in next 2 hours ọ sị ya ka ife na-akọ na Nigeria ọgwụ ya in next 2 hours na ọma nọzikwa n'ụwa ọ sị ya maka gịnị ọ sị ya na ndị a jikwa ya since wee gbaa ya ọgwụ n'ọkịta ka a rapụrụ ya na ọ fọzi 2 hours oge a ha ma na o nwere ife ọ ya emenwuzi na ọ dịgo week property ya niile o nwere ka o yesi wee sendizi ya ma transfer o nwere nke o ya emenwu ife o nwere na ọ ma erichanwu ya n'ụwa mana ọ na-arapụ ụwa in next 2 hours na ọnya gwa ndị be ha ka ha chezọọ ya anọ m ezicha ozi a wee gwa onye mụ na ya nọsị anya ezikwa na ozi ya ka onye ọzọ ghara adana nye ezikwa na ozi a ka esi eme ụdị ife abụ ịchọ okenye iwere nwayọọ were uche na-akpa nri wee maa ka ihe esi na-atụpụrụ ya okwu nyanwa ama na mgbe ya abụọ nọrọ na drọpụsị na-akọ ife na-emezi na mba mụ nwa gwasị ya ka o esi wee zi ozi ọ bụrụ ozi ya ezigbo wa m mana kedu ife m na-akọwa ụmụnne m kedu ife a chọtachara n'ụwa ka ife a lachata n'ike ite ose ya eji afụgbu mmadụ ka ife aya eribe ji zọgbuo ede ka ife aya achụba wee tụfuo ndụ eche mma ndụ ka akụ ọ ka anyị na-echeta onwe ndị ọzọ ọkụ gbara building ebe a ha na ọ na-ana na-ene n'ọkụ your entire savings and life o nwefe nwanne ya nwoke aka nwere na China ọ bụgo nnọọ ụgwọ ka o ji ndị mmadụ nọ ọ bụrụ maka ya ka ihe eji wee tụfu ndụ onye ọ na-afụchara ife ma gịnị will understand maka onye emechibe afa mmadụ a sị na m enye nkụzi ụmụnne m na ọ dị mwute na ọ kwalarịrị ya ife ya eri ndụ ya rie ego mana onye nwa were ndụ ya jee tekie maximum risk so ana m asịkwa ndị be ha dibe nwunye ya anyị na-ayọ gị dibenụ ndị ụmụ oji dibenụ ngwurube okodu dibenụ ife ndị wee kpọsịa ndị ọzọ nwụrụ anwụ afa ma nwaanyị ọkụ gba ya na ụmụ ya ọ dị mwute ego ole ka kandụl bụ ndụ ole ka atụfuru ọ dị mwute mana mma asị ka mkpụrụ obi ha ncha zuo ike na ndokwa Chineke kasie ezinụlọ ha ncha niile si obi ka anyị nwa dị ndụ si ebe a wee mụta ife n'ọnya ka m ji wee wetakwa nkụzi a wee tụrụ more light ka atụọrọ ọmarụ atụọrọ ofeke ofe n'isi n'ọhịa aha m brọda Paul Chigbo onye afọrọ taa ga-afụ ya echi ka emesịa